onye mee nke ọma ebulie ya elu si ya jide nke ochi na-aga n'ihu biko ka ndị gbakọ kịta wee kelee n'Eze-Ana Eze-Ana ị ga-adị Eze-Ana Ugochi Tubelu nwoke ọma na Oraifite ị ga-adị ọdịnala bụ eziokwu ọdịnala bụ ụzọ ndụ ị ma na o nwere olu na-eti mkpu na-asị ụmụ Igbo chigharịa ụmụ Igbo chigharịa kwa mbọsị ọ na-eti n'ụtụtụ n'abalị ọ nọ na nkụzi Eze-Ana Ugochi Tubelu onye ọma na Oraifite onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu Eze-Ana Ugochi Tubelu onye ọmanye jem ọnụ ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu Eze-Ana Ugochi Tubelu onye ọma na Oraifite onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu Eze-Ana Ugochi Tubelu onye ọmanye jem ọnụ ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu Eze-Ana ga-adị Ugochi Tubelu ga-adị Ugochi Tubelu temple ọ ya adị maka na eziokwu anwa chacha ndị okenye anyị fọntambaki ndị ochie anyị fọntambaki fọkasị kara aka were ụmụ Igbo si anyị rapụ nke anyị na nke faka mma bụrụ Baịbụl bịa akwụkwọ akụkọ mepekwa chọọchị fa obodo ụka agaba mana Ugochi Tubelu ekweghị ekwe Eze-Ana si na mma mme ọdịnala amanwụ chacha oge ọbụla ọ na-eti ọ nọ na nkụzi Chukwu abịa ma gbaa ume ọdịnala ya dị Eze-Ana Ugochi Tubelu onye ọma na Oraifite onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu ọtụtụ ọbara ụmụ ọdịnala Igbo aka m bụkwa onye nke gị Ogbuefi Eze-Ana Ugochi Tubelu na Oraifite dị na Anambra steeti abụ m onye isi nchụaja Ugochi Tubelu na tempụl anyị na-agba afa mmiri emi mekwazi ọrụ mmụọ dị iche iche abụkwazi m onye isi nchụaja na ọdịnala Restoration Prayer Ministry bụrụkwazi onye mgbasa ozi ọdịnala Igbo. My mission is to help people live better life. Ọmụnwa bụ onye isi na-anọkwazi n'oge awa nke eziokwu. Ihe anyị ji wee bịa tata, nkụzi anyị ji bịa tata bụ afọ. A sị na afọ ya fọtara anyị ihe ọma ma fọpụrụ anyị ihe ọjọọ. A sị m echeche ihe ọjọọ ya eme anyị nyanwa ọdachi. A sị na onye na-achụ anyị ga-ada, onye anyị na-achụ ga-ada. Onye sị na anyị ga-adị mma na onye a ga-adị mma, mana onye sị na ya ma adị mma, onye a ama nnata mmadụ iru ụwa agwụ. Ise n'ụbọchị tata isiokwu anyị ji bịa bụ ihe gbasara ọfọ, staff of authority. Ọfọ is sacred and why you should avoid the temptation of repressing your family ọfọ with Bible. Now ọfọ is a symbol of authority. Bịa that onye bụ isiokwu anyị ji bịa ihe aghọta ihe niile kwesịrị ịma gbasara ọfọ and why you should see ọfọ dịka ihe ọkpụ tọrọ ọkpụ dịra ngwurube nna gị. Ọfọ is a monument. Now mana bifo anyị gaa n'iru echefuna na aja anyị na-achụ kwa ọnwa nke Jenụwarị nke Disemba endigo nke Jenụwarị ga-ebidokwa na Jenụwarị 6th last year for 14 days end na Jenụwarị 19th. Echi isonye ya bụ aja ndị na-esonye buka amarago ka esi eme mana gị nwa agbụ onye ọfụ chọrọ isonye ya. Aja anyị na-achụ maka mbunye elu aja ịpụta ihe
aja mmepe ọnụ ụzọ. If you want 3 prayer request gị, mee donation token to the account number. Echi atitie m ga-agwa gị ihe ndị information I need from you. Ị na account number ị ga-esend ya to people. Ka enwe ike bụ gị na ndị a ga-achụ aja n'isi ha for 2 days. Ka bụ ihe kwesịrị ịma ka ọ kwadị mkpa. Ka ọzọ echefuna, every Monday and Wednesday like taa bụ ụbọchị anyị ji aga ọfọ pụrụ iche n'isi Friends of the Temple na ndị niile anyị na-alụ ọrụ n'Ugochi ọdịnala temple, and anyị kwuru na ọrụ mmụọ anyị na-alụ na distance abụrụ ebara ya. Ụbọchị anyị ga-echeta ndị enyi anyị niile ọlụ bari nwekwara ike isonyere anyị na mmụọ by observing quiet time. Could be 10, 15, 20 minutes of your time in the morning within the hours of 7 to 8 a.m. all over the globe. Then on so when I talk about physical, you let me know, chat me so that I will send my address to you. I may be him. N'ụbọchị tata ọ bụrụ na ị chọrọ isonye ma ọ bụ na ị chọrọ ịchatị m ma ọ bụ na ị chọrọ isonye na aja ka anyị na-achụ ọnwa kwa ọnwa, chatị m na WhatsApp 0805 7837 672. I repeat 0805 7837 672. N'aha Chukwu Okike nke pụrụ ime ihe na ya gaa ọfọ n'isi ndị niile na-esonyere anyị. Si enu mmụọ elu niile na mmụọ ala niile ya megidebe ndị ọbụla maọbụ onye ọbụla si na ọma dịrị anyị na mma. N'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile, onye ike niile si n'aka ya bịa. N'ụbọchị taa n'isiokwu anyị ji wee bịa bụ echefukwara na 31st ka anyị chịkọta ụbọchị New Year ka anyị ga some of our fans ndị anyị ga-enye onyinye ụfọdụ, onyinye ego na ụfọdụ ihe ndị ọzọ dị iche iche, like our fan of the year and ndị ọzọ anyị ga-enyere aka dị iche iche. Ụfọdụ ga-abụ online, ụfọdụ ga-abụ for online fans, ụfọdụ ga-abụkwa offline. Nnukwu mmemme n'Ugochi ọdịnala temple every first of every year. Mgbe anyị ji enyere ndị mmadụ aka dị iche iche. Nwesịrị ndị ga-abịa na temple maka ihe onyinye dị iche iche gasị, nke include rice and rest of them na onyinye ego dị iche iche. Na ka anyị gawa n'iru n'isiokwu anyị ji bịara ụbọchị taa. Gịnị bụ ọfọ? Ọfọ is a sacred tree. Ọfọ is one of the sacred tree enwere n'ala Igbo, in Igbo spirituality. That include ọfọ, ọjị, akpụ ọkalete, ma ọ bụ akpụ ndị mmiri, akpụ ndị ichie, then ugu and rest of them. Now, ọfọ is a special tree. Akọwala gị na ọfọ, ihe ya ama gbasara ọfọ mụ na enwere ukwu ọfọ na be ụlọ. Enwere ọfọ achara acha, nwa ọfọ achara acha. Nke achara acha bụ ukwu ọfọ nke enwegoro onye na-enye nri dịka onye nchụaja na ya bụ ukwu ọfọ. Ọfọ dị etu awa ọfọ achara acha, ihe ọpụta bụ na enwere onye activate goro the elements nọ n'ọfọ by ịchụ aja dị iche iche, gbuo anụ dị iche iche, chụọ aja mme. Ụdị mmadụ dị etu ọ bụrụ na ị chọrọ ka ị bịa wata ọfọ na ya bụ ukwu ọfọ, ihe ọpụta bụ na-achaghị ọfọ niile ahụ acha. So ọ bụgoro obere ọfọ ka onye ahụ nyere gị ya, ọ dịghị ile ozugbo maka na mmụọ esogbu ya, maka na achụgbaghị aja ihe mme na ya bụ ebe. Then enwere aka na ọfọ, nwee ukwu ọfọ, that is nwee mgbọrọgwụ ọfọ. Yes. Aka na ọfọ, ndị na-eyuzikarị aka na ọfọ bụ ụdị a na-afụgasị na ebe a na-elegasị ngwongwo
ndị eji akwa ibu mmiri ọkpọ ndị Yoruba those small ọfọ na-arịchata anyị n'ihe ahụ aka na ọfọ eji akwa ibu ma ọ bụ ọrụ ụfọdụ mana ọ bụrụ na ọfọ mmụọ iji alụ ọrụ ma ọfọ arụsị ihe eji akwanya bụ ọfọ mgbọrọgwụ ọfọ ka anya ọfọ wee last ya maka na ọfọ ga-esi from generation to generation aka na ọfọ nwere ebe ọ ga-anọ ruo na-egbusara ya ihe mme o nwere ebe ọ ga-anọ ruo ọgbajibe agbajibe dọtara ya yes maka na aka na ya mana ọfọ bụ nnukwu ọfọ achọkwa ọnọdụ aka ihe ya achọ mgbọrọgwụ ọfọ ọ bụrụ na ọfọ achara acha mgbọrọgwụ ya onye na-anọ na mmụọ agha nọ n'ihu ọfọ a ga-agwa ihe what and what you should bring o wee nye gị ọfọ that might include ọkụkọ that might include ewu that might include ji and rest of them o wee wanye gị that ọfọ that ga-ebute that mgbọrọgwụ ọfọ ka abụọ ya n'ihu ọ dị igbe mana ọ bụrụzie na ọfọ fenedis na ọfọ igoro n'ahịa mmadụ na o nwere prosesis eji anụcha ọfọ maka ịgbọrọ na aka fere aka o si na ya wee ruo aka ma aka ndị bụ otu so anụchacha anya bụ ọfọ iwerezi ọfọ ahụ alụgba ọrụ over time ọfọ achake but it take longer time a little unlike nke achagoro acha already ghọta gị enwe ọfọ then ọ bụrụ na family gị bụ family enwere family ọfọ let me advise you as a friend ọ bụgoro na-ewu ọbụgara ama nne nwere ọtụtụ ndị bụ ndị ụka eriri eri na-ege olu ụfọdụ nwere na-ege for reason na o nwere ife a chọrọ ịmụta na ya ha ga-eji wee kụzizi nkụzi na okpere ha nsogbu adọrọ mana I'm addressing NS seekers only. I'm addressing NS seekers only. Those people nwere the longing na ha chọrọ ịmụta ihe gbasara ọdịnala and put it to practice. They are my core target on the address. Then, ọ bụrụ na mmanya gbugide gị ịnwakwa na nwa je mebie ya family ọfọ maka imebie ya family ọfọ imebigo ọgbụgba ndụ imebigo symbol of authority imebigo ya family staff ọfọ ahụ imebiri nwere agbụ na ayaga oriri iche iche o nwere ndị o nwere ike ịda agba ayaga ọmụmụ nwere ndị o nwere ike ịda agba ayaga ego nwere ndị o nwere ike inwe agba ha ayaga na mmadụ amadị ndụ ka nkacha isi awọ na ngwuru ahụ nwere ike ịgbagha ayaga rise and fall nwere ike ịgbagha ayaga dị iche iche ọfọ abụrụ ihe bido taa ndị oyibo gbara ya staff na-agba ochie na ancient time ọ dịbago ori na omenala ndị Juu akpọrọ ya staff ọnya bụ ikikere e nyere gị iji wee na-elid to lead their people dịka onye nchụaja n'ala Igbo Moses nwere ọfọ ahụ ka a sịrị ọkụ na mmiri resi wee kewa ha wee kichefa ọkụ ọfọ a ka ọ sịrị ọkụ na okwute mmiri wee gbapụrụ n'okwute ọfọ awụ symbol of authority, symbol of leadership to lead others. Ụfọdụ ụdọ ka agwazie gị na in government of today enwere the staff of office enwere ụdị ọfọ ihe awa jọji na-abụ obie ikpe osue na anabụ na-ekwekọrịtago anọ ihe na-eto aka eji wee kwubi ihe so kwubi ihe gbasara ihe a na-ekwe ọfọ n'oshi ọkwụala kama na oyi ọ na-eyuzuzi usoro oyibo method without imecha wee tụọ ọfọ na ọ dịrị ile o nwere ihe mara the spiritual meaning of okwu ahụ ekwucha tụọ ọfọ na that sound that come out from ọfọ a na-akwụrụ ya is something in creation to bear witness because then we had about the power of light and sound. Yes, that sound power, yes, is very important to seal it. Oh yeah, but when I the National Assembly, I know we had a mess. Now, without that mess with the staff of
of authority either in their midst. Meeting in the National Assembly, meeting in Kete, abroad city. You know that, yeah? So, of all we had symbolize, Obronebu Okenye, Nabenage, Webruna, Ibu of Obudo, Far Nobudo, Marage. Now, I get word that of when or power to lead others. Mobuna na never akajofo, Ninya Mono Obudo Benage, okay, Malage, a warrior where Hajaginaka. You know that, yeah? All Fawa, Hajaginaka with the power. Let me tell you, never you be tempted for any reason to destroy in creation what you cannot create. Whenever you destroy what you cannot create in creation, you are already indebted. It commit go abnormality in creation. Therefore, you pay for it. Whatever you cannot create, cannot destroy. Remember, your ancestors who created that offer, who instituted that offer, who instituted and oversee that agreement with the forces of nature. You are not the one that motivate them or inspire them to do that. And when more people hand where ha ka ha ube ogwando detu maka odemma nke Abraham abeniru. So who are you to go and utter or put yourself in the middle of the jungle? In a chok imo onwe gi onye ilo nke the entities of powers and forces of nature that inspired that your ancestors. You benya bofo. Adam agwo no ọtụtụ ndị mmadụ na-run into problem today. Ha ji aka ha metara onwe ha. Is the equivalent mmadụ iwere iji dị n'ahụ onye ọgbụgbọ n'ahụ ya. Some people are suffering today because they decided to make themselves onye ilo nke mmụọ. You cannot win this war of making yourself onye ilo to forces of nature. Echefuna na ofu ọbụla nwere mmụọ nwenu, ofu ọbụla nwere agreement e nwere with ụmụ mmụọ before that of was installed. You got it? And whenever you tamper that offer, ihe ọpụta bụ na imego onwe gị an enemy with those mmụọ niile ahụ ndị dị involved na ya bụ ọgbụgba ndụ ahụ ehibere. Ana m achọ ịkọwalụ gị ihe kpatara ọtụtụ ndị mmadụ ji arụ ọnụ into problems nke ha ji aka ha kutere onwe ha. Ọtụtụ ndị mmadụ na-ata ahụhụ, imirikiti ndị mmadụ na-ata ahụhụ ha ji aka ha metara onwe ha. O metachaziri onwe ọ na-ajụ onye merie na onwe ike ọ na-asị na mmadụ na-eme mana onye metara onwe ya. Ghọtara ya? Now, your family of four is a symbol of that agreement your ancestors had with the forces of nature. Mgbe gburugburu ndị egere na ndị mbụ ndị anyị ka nta na ndị ichie ukwu na ndị ichie nta and the higher beings and the entities of powers. Nwa ọgbụgba ndụ na ngwurube ya na-aga echekwawa mkpụrụ a na ọnwụ ike is no more. Na aka nka cha isi awọ is no more. Na ọnwụ ike ịnwe ọnwụ ike is no more. Na ada alụ ka elefanti a na-eri ka ọkụkọ is no more. E nwere ihe ndị nna nna gị ha gụpụrụ before awa that your four. And ihe niile ahụ agụdoro bụ what that your four represents. When you destroy your family of four, either itufu etufu ma ọ bụ iset ya ablaze. Ihe ọ pụtara bụ that when you throw them or set them ablaze, you have destroyed and threw away all the blessings, all the good wishes, all the longing, and the agreement your forefathers had with the spirits. Ihe abụ ọgbụgba ndụ.
And whenever your family stop keeping their own part of the agreement, problem sets in. Ebe ọnwụ na-ewere ọgbụgba ndụ ọbụla dị nsọ is sacred. Ụmụ Israel mgbe ha nwere ọgbụgba ndụ with Chukwu okike kepụrụ ime ihe niile, ha debere ọgbụgba ndụ a wee tinye n'ime ark akpọrọ Ark of Covenant. N'ime Ark of Covenant ahụ iwu ọdịnala dị n'ime ya, iwu ọkpụtọrọkpụ akpọrọ 10 Commandments dị n'ime ya, to remind them their own part of the ọgbụgba ndụ, na ha ga-akpọ nwunye ibe amadi ibe ha, na ha ga-ezu ori, na ha ga-agba ama, na ha ma egbu mmadụ. Ihe niile a ha gụsịrị na to the 10 Commandments ha onye iwu ọdịnala. Chukwu okike wee na-edu ha. Echefuna mgbe igosi ụlọ iwu na ọgbụgba ndụ a niile, ma onye a na-akpọ Uzi afụrụ ga datike ọgba dị na-achọ ịda wee jee ka o jee ghọrọ ya. We were told that that man was sunk to death. Go and read the Bible. Mana the same Igbo ọgbụgba ndụ a ọ na-abụ ha bụrụ jee agha ha na-enwe mmeri. The same Igbo ọgbụgba ndụ a became worthless. Maka asị na ọ bụrụ na ọfa adịrị ile awa ya nkụ, became worthless when they decide to not to keep that ọgbụgba ndụ from their own part. E wee meri ụmụ Israel n'agha, wee kpọrọ ha wee jezie n'obodo dị iche iche ebe ha na-agba oru, kpọsa ha all over the world, kpọrụzie the children of Persia wee refiluo than Israel till death. The Babylonians, during the Babylonian Empire, nwere oge ndị Babylon ha na-achị ụwa, the time of King Nebuchadnezzar. So we replaced the Israelites. We want to hear the map of the Jew all over the globe. I think in 1947, European nations, they addressed some the Jewish people in their countries, where assembled some of them were drop a small portion. Jerusalem, Ezeana. When what are their present location now? Hano, Tel Aviv, including Tel Aviv in Israel. But today, the Palestinian, the original, the occupant of their land, is nowhere to go, and they insist that this is their forefathers' land, because for some of them cannot trace where they came from. Only can organize your later. Here na chekwala gị na ọgbụgba ndụ, whenever any family owner that destroy ọgbụgba ndụ, the first calamity. Unu ga-edebe ọgbụgba ndụ ụnụ ka ngozi si na nya bụ ọgbụgba ndụ ahụ ekwekọrịtara wee na-eru n'aka. Family ọbụla mebiri ọgbụgba ndụ ọbụla ndị nna nna ha nwere wute ụmụ mmụọ na-ata afụfụ. Take it from me. I'm a living witness. Ịghọtara ya? Unu mebiga n'ọfọ, the man who mebiga everything ọbụla dị good na your family, and the people will pay for it seriously. Ọ dị mwute na ọmụka na-eriri ndị be anyị rie ndị be anyị front and back. O nwere ụfọdụ family mebiri ọfọ na-eje were Bible ịma na akwụkwọ ndị anyarị contain, especially New Testament, contain the covenant of and the stories of ndị anyarị people. It has nothing to offer in Ordinana, because the content of that book emeliere to favor the whites, because now some of the historical facts equally traced to Africa, they change it. So for the present or the content of that book does not present the abandon of your forefathers. That symbol is not what is obtainable in our land. So you cannot use what is obtainable in Rome, Nigeria, Africa, or my work. So family upon an age maybe offer. There was a Bible in replacement of offer. The owner front and back. And what you did is not avoid, it's not working. If you know you people just gallivanted, I'm telling you.
Onwero ihe unu mele adoro. Quote me anywhere. Let me use myself as an example. Very soon, you will see Ogbuefi, Eze-Ana, Ugochi, Tubelu in a Nollywood movie. Yes, all the agreements has been concluded and signed and dusted. Then the plans and the DGN, the director of the movie, is already on ground. All the mobilization has been done. I can tell you, by January, I contact all the characters, the actors and the actresses that act in the film. Men we keep was I gave video shooting the film. Maybe either January or February. All the director contacts that they had in there. The child push out over there, the day I gave fish. It will interest you to know that Ogbuefi, Eze-Ana, and Ugochi will be on in the movie as a leading actor because it's my story. Yes, why I want to sponsor the film is the film will be sponsored by me. Yes, is to tell our own story because we Africans should tell our own story. This story is my story, what happened in my family, and it's my interest to use what happened to me and my family as an example to others, so that others will learn. Let me tell you what happened. About 20 years ago, my late dad sat me down in front of our house one day and told me what happened maybe many years ago when he was still a young man. He told me that he is not yet married then. When his late father wanted to pass on, his late father my father told me that he used to be very close to his father. Oh, so on a young Yakana Butacha Bro, as anywhere of figures. But I'm broke with the variety dates. Yes. Oh, Abrona, no, my late father. What not my late father, my father did. My father, sorry, our born network. My father could have a boss under the system. So all how I can do is to go power. My father, do to na Ojagoka. We are how to disobey his father. I keep on blaming Ndanya. Not how to do our fathers, how to disobey their fathers. I will my father, yes, was in my grandfather, a more than more. Oh, yeah, but I don't mean the Anachin, we were all four family of 1 year. Namweka to food and for. Yes, because okay, and no call be a procedure. Mamma called them out, Wessimo. More I call them out, Cardigum, amateur gum of my Wessim. Now we are man more I call them out, call be a Macambac and like charismatic, not a Bible society, no, to Mary. By him, as a bow for Mary. Yes, I'm one of the apostles of Mary then in Catholic Church. So we say na of our way will offer whether to phone more here. Man, I make that after some time, Obiana might even offer you to for what he much animals to a family. My father was say, okay, I will see a PK that offer back. Come and catch a beer, get a beer. A man is able to know for one of it, and the one I will sugar and about so therefore no far man uncle. My father will say, the amorous if you got a man. But I'm one I call him that in hour. Only him because I can born your call there. I didn't see anything wrong with that. I wouldn't be any now with him. So what is him with you? Then one know me one call me and walk with you over here. But I'm one by father chose a young woman born on our year. Then for some months, born on our year on a wood up here, na Indiana, Yamaka, Yamere to Pastrano. And once the opportunity live long enough, he will immediately make the doses because no one active supporter. Then I thought I met our pastor on about 10 years ago. You know, my father passes it on now. Bawa come on when Mumbias
ọtụtụ ihe ebe a na-emezi na family na-emezi na my business rise and fall and rest of them ọ bụrụ ebe m kwesịrị ịnọ yes agụ adị agụ mana ọ bụrụ ebe m kwesịrị ịnọ ka m nọ wee je jụba ese wee sị kere ihe na-eme jụbazie ese wee bụ na wee sị m afọ izi agbara m kere ọfụ pụtara kere ọfụ na-eju okwu na family mgbe e jeje jụbazie ese ahụ wee bụ na ọfụ enwe ọfụ wee sị m na ihe izi mmekwu ụzọ wee nje gwachi ya bụ ọfụ ya to the extent that that particular of one watching would the first of all one of them personally watching remember oh call for call family of so all ka wala onu ka eje a na-ebunya wa ofo na gbawo ni so we mee ya na abụ ihe izi mmele even before nwa ọfọchi so mana since yanwa mbiaziri restore ya I now notice that all the things we have lost in the family they keep coming back gradually and today we are all happy. What I can tell you is that it has anything to do with your family or folk. Never. Don't try it. Because what it means here, whenever you destroy such a thing, whenever you destroy a symbol of agreement, what it means is that you have already destroyed agreement their forefathers had with the forces of nature for the well-being of the entire family. Yes. Because ya wofa nwere ike ọ bụrụ ofa asụrụ eneghi anya na family adị enwe ogologo ndụ ewe godofo wee rụọ ọrụ godofo wee sụọ ọfọ na nasị na taa na ihe niile na-ebute ọnwụ ike ọnwụ elu ọnwụ akaghị nke ọfụma before a pass ya on na taa ha niile ga-ebi taa anyị sụọ ọfọ na ewe godofo wee sị na ihe niile na-ebute nwa agbọghọbịa toluchaa ịba na be di anyị afọ onye nọrọ na ha niile ga-ebi taa eti ọfụna na ihe niile na-ebute anụ amụtaghị nwe ọmụmụ na ha niile ga-ebi taa eti ọfụna ihe niile na-ebute ihe ọma na-eme na be ndị ọzọ adaghị eme na ngwuru unu na-afụ na be ndị ọzọ anaghị afịa na ngwuru na ha niile ga-ebi taa asụ ọfụna. So when you destroy that agreement, ihe ọ pụtara bụ na ihe niile anwa ebumnobi ndị ichie na ndị okenye uweru ngwuru a for who knows hundreds of years ago. That all their good wish, longing, and everything has just been evaporated. So when you are setting them on fire, know exactly what you are doing. You cannot destroy what you cannot create. If you are not interested, maybe please leave them where they are. Believe in me, your ancestors will still reincarnate. Yes. One of the spirits for your family, because when my grandfather passed on, that my father was still single. Yes. So it means that my grandfather passed on years before I was born. You know what happened? So now, because my father destroyed that before, now my grandfather reconnected back in me just to go and pick that offer back. You understand? So more on that my grandfather it handed offer to my father, passing on. When my father destroyed that offer, it's if as the man said, okay, since you have destroyed the offer, let me come back in your family as your first son, so that I will restore the offer for the family. And since I came back, Lord, I need you. Man, when you were together, the conscious of who I am, we're going to restore that your flower. I can tell you, informal teacher, I didn't make them.
ngwuru amaburu all the family works heli na Muhammad teacher aji manu ngwuru amebugbo mana na aburu anyị na ọ dị emesi they keep coming back. So it's an advice to you to understand why you should pay attention to your family of four. You know, so since I spend my own money to produce this movie, and like I told you, I will be the leading actor in that film. It was my story, my act in that film. Okay, when my story was up to I will finance the movie. Yes, I spent lots of money already. By January, February, we start activity. So, if you are not interested, please jump and pass. Because whenever you destroy what you cannot create, you will suffer for it. Send them message on WhatsApp 0805 78 37 672. I repeat 0805 78 37 672. Obrona for any reason. Obrona a draw interested, happier. Manona family unu maybe go about for. Esekwara kije with Bible replace here because whatever you are doing with Bible is not avoid. Yes. Man, all one family will maybe offer. I will advise you people go to watch your offer. Yes. One family will no go near Quetalon or get restored your family offer. And that what one of Basali here Basala offer on in this one upon. Bia, la temple, made your own aka watch your own family of phone. Who they made up here? Who don't be don't even a family order. Who don't say quarter. I'm a living witness happening in my own family. Now, to work again, can put me any no you can in a I go more for an easy as you know, no need. Then I got began, Piawas with the teacher. Makini in a may be the symbol of authority, which is your form in their family. May they receive help, may they be properly guided, so that they will be able to do the needful and restore their offer. So that all the goodies, all the longing of the forefathers will be restored, and all the family wealth will be restored as well. Na ha chukwu okike nke pụrụ ime ihe niile. Onye ike niile si n'aka ya bịa. Ịnerecha vidiyo atụsara ya ndị ọzọ. Mgbe anyị bidoro asjawe movie. Yes. I got my YouTube channel. Yes, but I be do shooting of the movie. Man, get one updated. Till now film. I bet it's in the share this video.